Ọ bụrụ na ị bụ nwoke, mm, ofu nwa nwoke o, nne gị na nna gị mụtalụ n'elu n'ala. Iwe nọgide one day papa gị wee dulu gị wee jee ebe nwaanyị ọzọ si gị na ụmụaka niile n'ebe a bụ nwanne gị, like four of them. Wee ya ọgụ sị gị agwakwana mama gị na ịgwa mama gị na ị ga-ebutelu fa nsogbu ịgbasa dịka di na nwunye. As the only son, and ebe afọ mgbe ị lụrụ ebe afọ na ife ịfụrụ bụ 3 sons and 1 daughter. Kedu ife ị ga-eme? Ị ga-ezoli ya mama gị? Ị ga-ezoli ya mama gị maka ịgbasa marriage dị n'etiti mama gị na papa gị? Ị ga-ezoli ya mama gị? Chetakwa na ị bụ the only son n'iru mama gị na n'iru papa gị until that day papa gị na-egide shockest moment of your life, like your shock gị with destiny si gị keep onye. Mana gị wapụ papi a na-asị nwaanyị keep such thing. Kedu ife ilu? Na ọ ma na o nwere ka o si wee dị ije nwoke. It's not like na o nwere another brother. It's not like na o nwere another brother. Na ị ga-asị awelu ndị a wee melụ brother. Yes, ndị ọ ga-ejikwa wee melụ brother. Ndị nna ji mụ na ha bụ anaghị achụ m aka nri aka ekpe si na ọsọsọ m fọrọ n'ịmụ nne m. Nna m nụrụ nwaanyị na-abụ nne m nwe isi nwaanyị mụta anyị nwoke na-atọ. Anyị atọchara ndị enu mmadụ abụọ tọrọ nna m nwa na 39 years, no wife, no child, 46 years, no nothing. Ọwụsọ m ha sịba ọrụ ọgwụziri sọ na nwe ihe mmemme na ha dị mmadụ isii na ha ya agbakọ aka eme ihe ọra nchọ. Nwanne nna m bi na be m n'ụlọ ahụ nọ otu ụmụ ya na-esi nwe nke mbụ ya mụra na nwunye nke abụọ ya mụkwarịa. Ha nche na be m aka ha bi na nwanne m ha nche gbakọ aka ọnụ sị na ebe ọrụ nna m gwụrụ na ha ya achụpụzi na be m asị nwadị akpara na ya ekechakwa ihe a ihe niile na-eme ihe nwe onye nwere ana ebe a. Ụlọ m rụrụ ha je ha n'ụlọ ahụ kụwasịa ụlọ ahụ kwụpụsịa dị ho windo kwụpụsịa dọọ ya bụkọ ihe dị ebe ahụ ekwughị m okwu mgbe ha nkịtị. Ha jee na shọpụ n'ọrụ nwunye m ebe ọ na-ele ahịa n'ihu be m. Ofu nna ndị ahụ kurikwa shọpụ ahụ ụdị ngwa ahịa dị n'ime full provision store and food items. Ọ kuriri shọpụ ahụ wee wepụghị ihe netere na ya na ụlọ ya hụ vidiyo ebe ọ na-akụri very proud. And onwe m ya na-abụchi anyị ekechagwa ihe nna anyị onye ọbụla n'ọrụ onwe ya. O ketara na asaịdị, o ketara na asaịdị dis compound. Mma ha nwụrụ anwụ ha kwacha ya ya were bana ya dochiere na ibesitatụ blọk ma windo palọ si na nwopịa na ha ebu mgbe abemọkụ ekwenye ya. Ihe m jiri eme vidio a na-egosi unu ya nwụ biko unu nwere ike ịhụcha nta unu ahịa ahụzi m echi mana ọkụ unu ụwa mmadụ ihe na-eme na nwa nwochikwuru maka m siri wee jee ozi enwezi nwanne nwoke enwezi nwanne nwaanyị sọ m fọrọ ejegobe eze gwa ha si ha na adịkeshọn nke mbụ ha bụrụ m na o ruru n'ịta arụsị ha gbaa ọsọ wetakwa bịakwa werekwa nda ka esi bịa ngwa ngazi na tradishọnal kansụl ka ekwuo dị nwata ka mara onye nwe ebe a mara onye ọdụ ụlọ ha sị na ha agaghị eme one ahụ. Jinazụ 9 kpọọ polisi ọwa ọkụ ọbịazi jide properties na-emebisi si na nkwụ na ha egbu m ma ebe ọ na-atụrụ m ọgụ na-achọghị m ya atụkwara ya. Nwunye ya hụcha dị vidio shọpụ nwunye m akụriri enwezi ihe nwunye m na-eme na ofu mkpụlakwụ dị n'ọkụ ọ ga-aba chọọ ọnya afụghị nsogbu adụ ka isi ya jee ka ya na mkpụlakwụ na-atọ bụrụ nwanne. Ha kwesịkwa ịbụ nwanne o, mana o kwesịrị iche ndụ ya nche. Nọmba 1 ya na fe egwurolu together. Nọmba 2 ọmara etu esiri ezife. Nọmba 3 ọmara their interest. Nọmba 4 nwere idea, so they are seeing each other like stranger. Ọ bụrụ na ireziri ụmụaka afọ under one roof, they might understand na fa bụ siblings, na fa nwee blood together. They might try to protect each other. No, idute 2 strangers kwakọ ha isi ọnụ si na ịbụ nwoke na ịdụ polygamous nature gburu na ebe afọ. Ị hapụzi ụmụaka fa ataba afụfụ. Achọghị afụgo ụmụaka afọ bịa for this guy na nwobie fanata enwela everything. Afụgo m ebe o mee n'iru akwụkwọ ofu nwa the second wife na ụmụ ya kpakọ jideta ụmụnne ya niile walụchekwa 3 boys. So ofu afụfụ ọfa na-achụ ya ma fagbuo. Ife do na polygamy, ife unu na-ekonu kosie unu anwụrụ hapụ ụmụaka fa na-egbu onwe fa. Chukwu bụ elu na ebele.
ife nna ya Chukwu bụ nye egbu n'ụlọ egbu n'ọlụnụ ndụ na-afụ okwu na ụka niile unu konukonu achọrọ m imesie wee nwere m ife ọ gwara nwa ya na abụrụ na achọ onye afọ gị ka ọ gbakwala na ndị abụ ụmụnne ọ dị very simple n'ọnụ dị very simple n'ọnụ ọ mara how deep ọ dị ụmụaka afọ ga-achọ okefa ụmụaka afọ will come for their father's thing mgbe afọ ịma dozi no this guy ya ebule fancha egbuo fine wekọba ọnya na mmụọ maka na ịgba ndobe utugo ofu ebe maka na ịgba confide on your wife na ịka chọrọ nwa kịta adụ nwe were ife ejizi polygamy eme because na enwe surrogate enwe so many things ọ ga-abụ ịchọ more kids you can go through that way instead of idute nsogbu na agbụ kota ofe isi ọnụ nwụrụzi ahapụ ha taba afụfụ chukwu meelụ na ebele eziokwu m isi na ịgba ngwa nne gị ka afọ gbasara gana m ekpe ekpele nwa m gwakwa m nwa m gwa m ka mmalụ ka nye anyị eke everything na ndụ ndala oke nwa m na ndụ ọ ga-abụ onye sụọ ka ọ gbuo onwe ya oh yes a na-akọ ya eli ndị be anyị daalụnụ ka ọ dị n'ụbọchị ọzọ